Ndị be anyị, asụsụ Igbo na-ana ngwa ngwa. Kedu ife anyị ga-eme wee chekwawe? Ama na ụlọ na-afụ ife m na-afụ, ọkwa ife mwute. A sị nka mme nke a n'asụsụ be anyị. Asụsụ Igbo ji nwayọ na-ana. Matakwanụ na asụsụ Igbo wụ asụsụ ndị nna nna anyị na ndị nne nna anyị sụrụ. Ha sụrụ ya n'obi aṅụrị. Asụsụ Igbo wụ ife na-akwado etu anyị si eme ife, etu anyị si biri, ife anyị ji ewuru ndị Igbo. Mana etu o si wee dozi kịta, ọ dịzị ka anyị nwa ma ụmụ anyị ọ na-ahapụzi ịsụ asụsụ Igbo. Onye ka anyị atụ ụta nke a? Kedu ife anyị ga-eme wee chekwawa asụsụ Igbo? Ihe onyonyo a na-abịara unu site na Igbo Area TV. Biko nụ gesienụ ntị ike gbasara ife anyị chọrọ ịgwa unu. Dịka anyị si afụ n'ụdị taa anyị nọ, ị gaa n'ọtụtụ ụlọ ndị Igbo, nya ụlọ ndị Igbo bi na ma ọ bụ na Lagos, ma ọ bụ na Abuja, ma ọ bụ n'obodo oyibo. Kedu ife ị na-anụ? Ị na-anụ ife dịka ụfọdụ asị good morning, stop that, don't do that. Asụsụ oyibo ka ị na-anụ ebe ọbụla. Ọtụtụ ụmụ anyị nwezikwa ike ịsụ ma ọ bụ asị ka a kwuo ogologo okwu n'asụsụ Igbo. Ọ ya enwelele mgbagọ ma ọ bụ na etinyere oyibo n'ime wee na-asụ. Ife a dịkwu na afọ anyị na-aba ndị be anyị. Ụfọdụ afọ a na-abazi aha afa ndị be anyị. Ụfọdụ na-agbakọsịkwa ya ọnụ. M na-eche na nke ahụ dị mma. Ịbakwana ya afọ Igbo, Igbogodo, ịba ya afọ oyibo. Mana ụfọdụ ndị be anyị achọghọdụ ụmụ ha ịza afọ Igbo. Ụfọdụ ebe ị ya na-eche ka ịnụ ife dịka Chidiebere, ife ya na-anụzi iwu Charles. Ị na-eche ka ịnụ ka a kpọrọ Nneka, ị na-anụzi Nelly ma ọ Kelly. Ọ dị egwu ha ata m n'agbanyeghị na nwere ka ntị wee jaghe eze m. Ị nenekwuo n'ife onyonyo ndị be anyị na-eme, ma egwu a na-agụ agụ, ma ụlọ ụka a na-eje eje, ma nke akpọ soshal midia, ihu akwụkwọ, ife niile anyị na-emezi na-agba n'asụsụ oyibo ma nke akpọrọ pidgin. Anyị agaghị emekọzi ife n'asụsụ anyị. Ijekwuo n'ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ dị mana ndị dị n'ala Igbo, a na-apịakwụzi ụmụ akwụkwọ ịtarị maka na ha asụrụ asụsụ Igbo. Ndị be anyị, ka anyị chee na echee, kelu ka asụsụ Igbo ya esi kwudokwa kwụrụkwa chimchim ebe ọ bụ na mmadụ sụọ ya apịa ya ịtarị, asịghị na vernacular. Na skuulu ịmakwa ụlọ akwụkwọ, ịmakwa nọ ụlọ akwụkwọ dị n'ala Igbo, ekwesịrị ị na-enwe nke asị na vernacular ma ọ bụ ya speaking, asị na ị na-asụ vernacular apịa gị ịtarị n'ụlọ akwụkwọ dị n'ala Igbo. Ọ dị egwu. Ọ bụrụ ebe ọzọ, ife dịka na ije ha akwụkwọ n'ala Igbo na ijele ebe ọzọ, asị na a na-asụ asụsụ ee na onye ọbụla na-asụ ọtụtụ asụsụ, ụlọ akwụkwọ eji na oyibo ka eji wee na-ejikọta onye ọbụla. Ehe, asị na esuru Igbo ebe ahụ, enwere ike taa agha ụta. Mana n'ala Igbo ụlọ akwụkwọ asị na a na-apịa ndị mmadụ ịtarị maka na ha sụrụ vernacular. Ọ dị egwu. Ndị be anyị, ka m gwuo na ife kpatara ya, o nwere ife a na-akpọ, ka m sụọ ya n'oyibo, colonial mentality. Ndị chịrị anyị, ndị chịrị anyị na mbụ, ha na-eme anyị ka anyị mata na ife ọwụna emelụ n'oyibo nọ nya kacha mma. Ee, ọtụtụ ife akụzili ndị be anyị wụ n'oyibo emene ya n'ụdị na ọwụ na ọha oyibo na ọmahọ mma. Ọnya emekwuzie enwere ife ife ahụ ụmụazị ji egwu egwu ụfọdụ na-akpọ baby. Iwelu nke dịka onye ọcha nye ụmụ gị ndị Igbo, ha anata, ha analụ gị. Mana iwelu nke dịka onye ojii, ha ajụ. Ihe a na-akpọ colonial mentality omego ndị be anyị kwetazie. Inezi ejikwuzi etu ọnụ ịnụ ka mmadụ na-asị ha nwa m a na-asụ oyibo, ee hei, ọ ya enweta ezigbo ọrụ, ọ na-asụka. Ụfọdụ asị na ịsụkwuzie Igbo na-aya amụ gị amụ, ọ dịzie ka ịsụ Igbo wee alụ. Ụfọdụ ajụkwa m, he nke nwa na-ekwu okwu, kedu ife iji eme ife onyonyo anyị na-eme, ị na-ada asụkewa oyibo? Ee, ife m ji asụ oyibo owu na abụrụ Igbo niile na-asụzi Igbo. Igbo nọ n'obodo oyibo, ndị Karibia wụ ndị Igbo, ndị na-ege anyị ntị, ọtụtụ ndị na-ege anyị ntị wụ ndị Igbo, mana ha asụ Igbo maka na mgbe ochie elefere ha, ha gara ife a na-akpọ slave trade, mgbe a na-ele ndị mmadụ, atọọlụ ha, ma ụfọdụ asị na-akpụrụ ha ndị a n'obodo oyibo. Ọnya mere ife anyị na-emewu mana oyibo, ụfọdụ ga-emekwa n'Igbo. Ife anyị ji emeri ya mana oyibo ka anyị wee chịkọta ndị be anyị ndị ọzọ ahazi asụ Igbo. Dịka ntị abụ na ndị be anyị, ife a na-akpọ colonial mentality emego ụmụ anyị niile. Ọ dịka ịbịa n'ụfọdụ unu aṅụrị ụfọdụ na-enwekarịcha ahụ na-asị na ụmụ ha asụrụ oyibo. Ụta dịrị anyị ncha niile, ee na-asị na ụmụ ya sụrụ oyibo, ọha na ụmụ ya mụtara Igbo. Hei, maka na nwa na-asụzi English, maka na ọ na-asụzi oyibo. Nsogbu dị. Agha nke ahụ nke gbasalụ nke a na-akpọ colonial mentality, agha nke ahụ abịa n'ife melu mgbe agha ka a nụchara agha, ọtụtụ ndị Igbo mụtara ịsụ oyibo n'ụdị na ụzọ ha esi nwee nzọpụta, n'ụdị na ụzọ ha esi wee zọta onwe ha na ala Naijiria kpọrọ ha asị. Ụfọdụ bidokwuo na-ezo ma afa ha, na-agbanwe afa ha, na-agbanwe ndị ha wụ, na-edewezi ha na ha ahụ ndị Igbo, ka ha wee nwee ike ili nri, ka ha wee nwee ike ikwudo n'ime Naijiria. Ụfọdụ gbagote ịma ka a nụchara agha, ebidokwa gbagowekwa pụwakwa ọrụ oyibo n'ọtụtụ steeti dị na Naijiria. Onye a jezie ebe ahụ, ọ dịka ka o wee, ụfọdụ n'oyibo asị ka o wee survive, ka o wee nwee ike ili nri, nwee ike ịnapụtakwa ife, ọsụwa oyibo. Nke ọzọ anyị na-ekwukwa ebe nsogbu a si wee bido, nsogbu a sikwa na ụlọ ụka anyị na-eje, ya na akwụkwọ anyị na-agụ dịka anyị si wee kwu. Ịbịa duo n'ala Igbo, ụfọdụ na akwụkwọ ha akụzizi asụsụ Igbo, ụfọdụ na-akụzi enu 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 enu, fesha fesha. Nna akọgasịrị na ife melu na asụsụ Igbo na-ana ana. Nke kacha mwute ewu, ọha sọsọ nọ na-ana ana n'ebe ọzọ gasị, mana ọ na-ana ana n'ala Igbo. Ụfọdụ ụka anyị na-eje dịkwa n'ala Igbo, ije ebe ahụ, ọha asụsụ Igbo ka eji akanyawa ụka, asụsụ oyibo ka eji akanyawa ụka. Ife niile a nwechalụ ka o si na-eme ka asụsụ Igbo na nnekenekwa ndị na-aka ya n'asụsụ Igbo. Ịbịakwa na ụfọdụ Katọlik chọọchị, ụlọ ụka ndị Katọlik, ndị ahụ na-ada aka n'Igbo kwa, ya ndị nọ n'ala Igbo ka m na-ekwu. Ife ọzọ kpatakwalụ ụmụ anyị ma anyị nwa ji na-ahapụ asụsụ Igbo, asụsụ Igbo na-ana awụ, ife a na-akpọ sayensị and teknọlọji, ịnabata ụzọ ndị ọcha. Ụmụ anyị gasị na-amụzi ee nke na-ewi, ee maka nke na-ewi aha nke ekwuru asụrụ n'Igbo, nke na-ewi ọ na TikTok, ọ na Facebook, ihu akwụkwọ, ee nke a na-ewi slang, a na-ewi ụfọdụ anyị ma a na-akpọ slang n'oyibo. Ụmụ anyị nedizie, ụmụ anyị enwezike ịtụ inu, mana ife a na-akpọ slang n'oyibo ha bie n'isi ka ehunyere ehunye. Nke ọzọ wụrụkwa ndị a na-akpọ Igbo elite, ndị na-achị Igbo, ha ekwenyeghị n'Igbo. Ụfọdụ na-akpọzie ma ndị nkụzi na-akụzi oyibo, ndị na-akụzi oyibo na-akụzi ma French ma Mandarin ma Spanish, ka a bịa kụziwere ụmụ ha. Ụmụ ha amagbokwasị Igbo, mana ya akpọ ndị dị etu a ka a bịa kụziwere ụmụ ha asụsụ Igbo na-ana. Ndị be anyị, ọ ife mwute. Mụnwa na-agwa gị ebe a, o nwechara ka ntị wee dee, mana m na-agba mbọ ka m mezikwa. O nwechara ka ntị wee dee, anyị ncha nwechara ka anyị si wee dee. N'eziokwu, nsogbu dị, ọdịda anyị dara ya, ezigbote nsogbu dị. Ụfọdụ nwere ike na-asị ehe, asụsụ Igbo nakwanụ onwere ife mgbe ọ nọ kere ife ọ na-enye asụsụ Igbo na gịnị ya eme? Ka m gwuo na eziokwu, asụsụ Igbo na anyị enwezi ndị na-aza ndị Igbo. Nke oyibo na-asị you lose your identity. Asụsụ Igbo na anyị enwezi ndị na-aza ndị Igbo. Ndị mpaghara mba ndị ọzọ anya na-ekwuzi maka ndị Igbo. Asụsụ ụnụ na-akere ife ụnụ anọghọzi ya, ụnụ nọ ka ndị asụsụ ọzọ. Ife ọzọ kụ na asụsụ ụnụ na anya na-ekwuzi maka ụnụ. Ife edemede niile edere maka ụnụ ha ncha ya eficha. Ma njikọ ife jikọtara ụnụ na ndị nna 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 anyị ha ncha niile ya echicha. Igbo abụrụ sọ asụsụ, Igbo wụkwa ụzọ esi ebi. Ị ghara iche na ọsọsọ asụsụ anakwanụ ehe anakwanụ gịnị ya eme. Igbo wụ ụzọ esi ebi ndụ. Ịma ife m ji agwa gị ya? Ịnụ ka a na-asị ụmụnna nke m, chi, ife dị n'ụwa, ụmụ ife agasị, asụsụ a, mkpụrụ okwu agasị, o mili emi. Onweghị mkpụrụ okwu n'oyibo nwere ike ịnọchite nkọwa ife a mkpọgasịrị afa ụmụnna nke m, chi, ife dị n'ụwa. Onweghị ka asụsụ oyibo esi kọwachi ife a. Ma m na-aghọta ife m na-ekwu. Anyị kwụsị ịsụ Igbo, anyị aghọtazi onwe anyị ọfụma. O nwere ọtụtụ ife dị n'asụsụ Igbo oyibo enweghị ike ịkọwa. Anyị kwụsị ịsụ Igbo, ife ahụ mere anyị ji wụrụ ọkaibe ana. Ụfọdụ ya sị onye nkịka si ebe a pụọ. N'ebe anyị amụ ife anyị eme ka anyị gbanwee. Onye asụsụ ya nala anakwenye na onye asụsụ ya nala, onye ahụ anakwenye na. Mana dịka m si agwa ụnụ, eme ngwa ngwa emeghara ọdachi. Ife emebiwego mana o mebichabụghị etu ahụ. Anyị nwekwa ka anyị esi kụnyekwa ume ndụ ahụ. Asụsụ Igbo na-anwụ, ọ na-anwụ, ọ na-anwụ, mana ọ nwụchabụghị. Ọ nwere ife ndị Igbo na-akpọ revive. Anyị nwekwa ka anyị esi fụnyekwa asụsụ Igbo ume ndụ. Kedu ka anyị esi mee nke a? Anyị ebido na be anyị gasị, ebe anyị bi. Anyị a na-asụrụ ụmụ anyị asụsụ Igbo. Ma ibi na ala Igbo, ma ibi na Lagos o, ma ibi na Canada, ma ibi na Germany o, sụọ Igbo n'ụlọ ebe ibi, sụọrọ ụmụ gị Igbo. Ọwụgodu na Igbo gị eghechaghị eghe, na-asụ ya nwayọọ nwayọọ. O nwere ife onyonyo nne nọ n'ọfụ a, ụmụ nwanne anyị mfụrụ, o mego ezigbo okenye. Dịka esi wee zụ ya, mụnwa matalụ na azụ ha ya n'Igbo, mana nyenwa bịa too mụnwa na-amụsi ya ike, na-asụ ya, na-agwakwa ndị mmadụ ọgụrụ na ọ tụtaghị ya. Ọ na-asụ ya kwa mgbe kwa mgbe, ọ ya na-amụta. Ndị be anyị, sụwara ụmụ gị Igbo n'ụlọ. Ma ị nọ na ala Igbo, ma ị nọ n'obodo oyibo, ma ị nọ na Lagos, ebe ị nọ na be gị, sụwara ụmụ gị Igbo. Nke ịbụọ, ọ wụ na mụwa gọọmenti ala Igbo, mma agwa ndị nkụzi niile, asọghị m na anyị asụwa oyibo, mana mma agwa ndị nkụzi niile ma ndị ụka na anya na-akala anyị ụka n'Igbo, kụzikwuola ụmụaka anyị ụfọdụ akwụkwọ n'Igbo. O nwere onye mụ na ya na-eme mgbagha ụbọchị ya wee na-akọrọ m na ife Japan ji wee wụrụ ọkaibe n'ife gbasara teknụzụ ma teknọlọji nọ maka na ife niile a na-akụziri ụmụ ha na na-akụziri ha ya n'asụsụ Japan, n'asụsụ ha. Ma ife na-aza na ịmụrụ ife dịka sayensị teknọlọji n'asụsụ ha, ị ya amụta ọsịsọ karịa. Ọ bụrụ na anyị eme n'iwu ndị na-achịgasị ala Igbo, ọ bụrụ na anyị eme iwu, Asịghị m sị asụ n'oyibo, mana ọtụtụ ife a na-eme na ụlọ akwụkwọ ma ụlọ ụka dịgasị n'ala Igbo, anyị na-eme n'asụsụ Igbo. Nke ịtọ, ife a na-akpọ social media, ụfọdụ na-akpọ ya ihu akwụkwọ, ee Facebook na ndị otie. O nwere ka anyị esi na-eji eme ife. Ee, ọtụtụ n'ime anyị na-asụ oyibo. Akọwagoro m ife mere m ji asụ oyibo. Ọ bụrụ sọ ndị Igbo na-asụ Igbo ka m na-agwa, m na-agwakwa ndị Igbo ndị ọzọ ada asụ Igbo. Mana ọ ya dị mma ọtụtụ ife anyị na-emekwu ma n'ihu akwụkwọ, social media, ma nkata anyị na-akpa akpa, ma nkụzi anyị na-emegasị, ma ihu anyị na-eho, ma ife egwuregwu anyị na-emegasị, ma egwu anyị na-agụ agụ. Ọ ya adịkwa mma ka anyị na-afanye ọtụtụ Igbo. Ụbọchị a, ife onyonyo nwanne anyị nwaanyị mere, nwanne anyị nwaanyị nke a na-akpọ Genevieve Nnaji na-eme ife onyonyo. O nwere ife onyonyo o mere a na-akpọ Lion Heart. Ife onyonyo a so n'ife ahọpụtara nke ka analụ nke ndị oyibo na-akpọ award. Mana ndị na-eme nyocha award nke a na-enye enye, ndị na-eme nyocha bịa fụ na onweghịdo ebe asụrụ Igbo n'ime ife onyonyo ahụ, sụruo ife dịka 10 minutes. Onweghị ebe asụrụ ya, sụruo ife dịka 10 minutes. Ife ahụ mere ife onyonyo a enweghị ike inweta award ahụ na-eche. Ndị be anyị, anyị kwesịrị ị na-akwanyere afọ Igbo ugwu. Anyị na-enye ụmụ anyị afọ Igbo. O nwegasị anụ na ụfọdụ ụlọ njelu onye m maka ọwụ mba onye a na-agwago, na-ajụ ụmụ ya afọ ha, ha na-asị m nekwa afọ ha, afọ Igbo, afọ Igbo. Nsị ekele afọ oyibo ha, papa ha za m ozugbo sị m na ụmụ ya enweghị afọ oyibo, na-etu o si wee chọọ ya na ọma ife na-azagasị afọ aba. Etu o si wee chọọ ya, ọ dị mma. Ịbịa na be anyị, etu anyị nwasị abawo, anyị baa ụmụ anyị afọ Igbo na-agba ya baa ha afọ afọ oyibo, etu anyị si aba. Mana o nwere ụfọdụ unu ihe eje ihe anụda afọ oyibo, nwekwa ụfọdụ unu ihe eje sọ afọ oyibo ka ihe na-anụ. Mana etu ndị be anyị si emekewe, anyị nwere ọtụtụ ọrụ ịlụ ime ka asụsụ Igbo ghara ịna ana na ọtụtụ ife anyị na-emegasị. Anyị nwere ọtụtụ. Ụfọdụ oge anyị na-enyecharị award maka nwa ka asụ asụsụ Igbo. Anyị na-eme ife dịka ife ndị oyibo kpọrọ competition, ọmalụ nwa ka asụ asụsụ Igbo, enye nke ndị oyibo na-akpọ award. Dịka ntị wee kwubu na mbụ, ife gbasara ka asụsụ Igbo nọlụ, ndị ọchịchị nwere ọlụ ha ya alụ. O nwegasịrị ụfọdụ ife anyị etinye n'iwu na ahụ na ndị be anyị chọọ ka asụsụ Igbo nọlụ, ndị ọchịchị nwere ife ha ya alụ gbasara ya. O nwechara ife wụ ebe a sị na nke awụ iwu na ịka ya esi mee nke a, nke awụ iwu. Ndị ọchịchị nwechara ife ha ya alụ. Ndị Igbo, ndị be anyị, asụsụ Igbo nwụọ, nsogbu dị, onwe anyị ka anyị na-egbu. Asụsụ Igbo na ọ ya adịzị ka ayawu ndị ọbịa na be anyị, ọ dịka ọzị ayawu ndị ọbịa bi na be anyị. Ndị ọwụ na asụsụ ha nalụ dị ka ọkụ agbanyụrụ agbanyụ. Mana anyị agaghị ekwe ka asụsụ anyị na Igbo ga-adị. Igbo amaka. Na-asụ n'Igbo, na-egwu na egwu n'Igbo. Asọ m asụ n'asụsụ ọzọ, mana mee Igbo ka ọ wụrụ nya kacha na be, ka ọ wụrụ nya wụ asụsụ ya kacha a na-asụ asụ. Etu esi ada asị, hey, nwa m ama asụ oyibo na ọmụtago oyibo. Igbo ka karị na-asị na hey, nwa m amụtara Igbo, hey, na nwa m a na-asụ Igbo. Ọ ife anyị kwesịrị ị na-eme, ọha oyibo ka anyị kwesịrị ị na-emeri etu a. Oyibo bịara abịa, kelekwana ụbọchị ọ bịa. N'ebe anyị etu a ka m si ahapụ ife a. Afa m wụ Azụka Oje. Ngwanụ.